Papa bera jado nanu, papa bera elutego, oji dole mo, abu mi kana go. Imani mala mana chineke kele go fuma we lego we choki ma hodobu. Imba mama, ezi oyemo. Ungo ke budola dayariga ezi oyemo. Opa dola gariga, punching hole. Akaneda popo, ole ifa na-ekwuzi. Chineke kesala gị wee ala mami fe wee chọọ gị mma ngwa Chineke gị ga-abazi ele monyoma. Onye Honorable, mana ọ ga-adị gị mma. Ebony Black, ọ ga-adịrị gị mma. Ọ bụ ka isi eme nwanyị ọma. Ịma n'ilu n'elu onye ọma n'ihi ga-adịrịrị. Onye ọma ji ga-adịrịrị Chukwu ga-agọzi gị. Chikwuru ekume ama m n'ịlọ nso. Chikwuru ekume ọ dị ka nnapọ. Onye ọma n'ịgadị, onye ndu n'ịgadị, ọchị na ụmụ ibu ụmụnne m ebe ọ bụla n'ụlọ onye ọbụla wele akelu ụnanụ ụmụ Igbo bịaruo na anyị buru ebu anyị kara aka anyị mara onye na-achị anyị mara ife kwugozi ozi Sonny William former assistant DOS, but the president DOS, Yama Diama, former Diama, young man, Ibala, IUD, Ani Kalaka, Ani Burebuno. Thank you so much, Igbo Union. Thank you so much, Igbo Union. I'm not thanking them, I'm not going Josephine, when you mama, Papa go take me na Pabia. Thank you, Mamunta. Mamunta, no too good job of mine. Where can you see your woman? Where you gonna go with Chayama? Or Malavia Penti, any of them? Where is you go with Payamana? One maybe my number take a little man. Let's Yagana, you will just get man. Or take it in Potato and go home and don't kill it. And every garden, get the empty. Chamano, let me get the gentle giant. Thank you so much. I wish you were my governor. I can't run your
ganga ade koshiegu ya ma do Continue, DJ. Say if you off that music, you're done. It's okay, finish. It's okay. All right, thank you so much. Thank you so much. That's high shift.